Queen one. No way to be in a bullet. Hey, more machine. Everything is something. White. White. Hey, oh, you go. Hola. Doing one. White. What's a gun now? Mandiri ebuodo onwe zo epukata muze ezire ego wa ndi mama ebitu ona kwa sister ate ibo ana wule wanda wanda before kwa sister ndi wanda ngona ikaze eto maona tutore mawoti egeti wa Obanjelo na ogbo now. Obanje agoro. Network akpari alu mmadụ obodo a. No problem. Kim! Obanje! Obanje!
Bilo ọgbanje oche. Apa. Ọgbanje. Yeah, mama. Hey, ebe osa abatakwa. Abataro. On ya, osa kunano. Obanje ndo. Ọ na-abịa. Ọ na-abịa. Ndekwa ka glass na-abịa. Con che futana. Mba, ya ikoku etokanu. Ikoku tere ogologo. Ha? Mba, wu ikoku ya. Na agro live. That out 29. I know live.